Ọmọ Bachiri Todd na-abata. Ọmọ Bachiri nwanne m mekwadi na ya. Ibara gwada igbo ukwu melaja melungana. Nana igwe bike. Onye mara onye karịrị ọ ga-ekwere ada. Ewu, oje nga tụbarago. Ọnụnụ ọ dị mma. Abidago n'ọgwụgwọ. Igwe ụmụada abụda ekele gị. Onu m ekele gị. Gị na entourage gị na na-ekele n'aha Jizọs. Igwe ndị obodo in Oji local government area of Enugu State is here live. Anyị na-asị Igwe nnọọ ya na ndị entourage ya. Anyị na-anabata ha na-asị ha nnọọ. Daalụnụ, daalụnụ, daalụnụ. Nne mama. Oye, no